Ọhaneze ndị ọma kedu ebe unu nọ na-ekiri anyị kedu nke unu si akwado n'ụbọchị ekeresimesi a ụmụaka na-akwado ịnata ebe ụlọ akwụkwọ ma ụlọ akwụkwọ na-akwado imechi kedu ka unu si akwado ịnabata ha onye ọbụla nwa siri bata ọ naghị adị mma ebe isi na nwa ga-emere ka nwa onye a ihe a so n'ihe na-ewe ụmụaka iwe chedekwa na aka nọkwa n'isi bido telivishọn a ga-etinye ọnụ n'okwu ọfụma nwa ọnụ Doris onye mụ na-eso na-etinyekwa ọnụ n'okwu a kawụkwa Oriakụ Susan Elechukwu ama m na ofu ihe ụmụaka na-ewe iwe ha na-abata kịta na mmechi akwụkwọ a na nne ha na nna ha ga-ewetewe abịa compare no ma onye nkụzi ha bịa compare maka eche m ị na-achọ ịtụfu nke ha ka nsị na ebe i kwuturu kịta na anyị arụtụ ya aka maka na ndị gbatara abata kịta ya dasị ịfụ ha ka onye nke na-edo ọsọsọ nna ka ego mere nke a ebido na compare na contrast mba ọ kwesịghị ka emee ya otu ahụ nne na nna ogo mụrụ nwa gị ịma otu isi mụ nwa gị ị na-afịa ọ na-eto iji na anyị iji ene nwa gị anyị ji enye onye ọjọọ na-ene nwa gị ọ bụrụgodo na nwa gị agbanịbụghị ma ọ bụ na olugboghị dat steji na-achọ ka o ruo ha ka na-eto eto na-azụ ha ọzụ ka na-azụ ha nwatakịrị m ma nchọ ka o mere m ihe ọfụma ntu onye isi ama m na ị ga-emenwu ihe ọ ga-awụ na ihe mere na ileghepụrụ anya ya ha eme gafere gị ama m na ị ga-akụzi ihe ọfụma na ị ga-afụ ihe ga-eme na ị ga-eme ọfụma o mee ya ọfụma maka na ọ chọrọ ime ya ka ọ gosikwa nne ya na ihe ahụ kwuru wee eziokwu na ga-emenwu ya ọfụma wee wụrụ ndị Igbo sụrụ na-eto dike maka nke o mere omekwa ọzọ sef itozuo dike na-emebụghị ọwụ na nke ọwụ na omehụ o nweziko mekarịa nke ikwesịrị ito wee to ya igwezi nwatakịrị sị ebe ọ na-ịnaghị eme ọfụma n'akwụkwọ a ọrụ ma ọ masị ma ọ gịnị sị na ebe ị naghị eme ọfụma ebe a ka ihe na-akpata ya ọ ka esi akụzi ya ọ nwere nwa ma ihe mgbaziri nsị ya na ihe ọla dị na dat topic size niile nyere ebe ahụ na-ejisi ike atemptị ya n'oge eme ka onye nkụzi ga-esi twit ihe niile ọ gaghị agafere ebe ahụ na ị ga-eme ọfụma o mee ya ihe dịcha adị ịgagodi ebe ụlọ akwụkwọ ha na-asị aka nwa ọ onye ka onye nkụzi ya bezi kpọrọ ya sọsọ nyekwa ya ihe ahụ ọfụma mana ọrụ ụfọdụ ndị na nna aghọta ha ebido gbawa ụja kedu ife meziri iji maka kịta ha ebe na-enene skript rizọt ha kedu ife meziri iji eme nke a ịdaziri otu a kedu egwu ka ijere igbu n'ụlọ akwụkwọ ya ebido kọwa nwa ahụ ikwuchi ihe ahụ ịgbara nwatakịrị ka ọ ga-esi ma ọfụma sọsọ problem ka ị na-akpọ afa chọta ihe ị ga-agwa ka ọ ga-esi wee mee ọfụma ka na-ekwu ọ bụrụ na ọ dị mma nwatakịrị hapụ ime ọfụma ị na-asị na nwaanyị na-eme ọfụma ị na-eme ọfụma na nke a isi chọrọ ka ga-esi mee inye solution ndị ọcha si no solution na ọhịa na-ekwu ị na-agwa problem nsogbu imehọ nke otu emehọ nke otu onwe ihe ọ mụtara n'ihe ihe ọ mụtara iwe ga na-ewe ya mere ọ ha bakpuo n'ụlọ ha nne ịnụrụ ebe ụmụaka na-ajị anyị akọ asịrị onwe nwanne m nwaanyị pụtara onwe nwanne m nwaanyị bịa na nke m nya ife ebe ụmụ m na-ọsị m ha na-akọ asịrị ha nọkwa na rum a na-akọ ha jigo na di gị akọ asịrị ka a na-agwa ya nsị ụmụaka na-akụ ha na-akọ Chineke ọkwa a na-ebịawa onye ọ na-eme ntenu mee ka onwe ihe ha na-akọ mana ịtọ ntị n'ebe ha na-ekwu okwu ife ka ụmụaka nọrọ onwe ha sọsọ na-akọ maka gị nwa na di gị ma ndị niile agbata obi ị mara na ụmụaka ha makwa ife ha na-afụ ụzọ biko makwa na ihe na-emebe ụmụaka na ụmụaka na-afụchakwa isi n'ọsụsụ imenu ma akwụkwọ nke ị na-ekwu ekwu maka nwere nke a ejekwu afsaid ọsịgụ na nnụrụ na nnụrụ ebe mama m na-ekwu ma ọ na nnụrụ ebe mpa m na-ekwu ife ọgbasaghọrọ ha ka gwara gị onye bịara kwuchi okwu ma ihe nwa nwoke kwuru ọsị gịnị na kama mmadụ ga-ejọs mechie ọnụ ọjọs bịa nnọọ ka ha bịa ka ọ na onweghị ife ọkọrọ ana ife a na-ekwu agbasa akwụkwọ ya o nwekwere ike ọ nọ na kichin ma ọ nọ na rum iche na ife ahụ a na-ekwu na uche ya adịghị ọ sị na n'eniwe na onwere onye ọbụla sịrị gị ụtụtụ ọma na ihe o ji sikwu okwu ahụ ka ọ dị ka ọ fụrụ gị gbachi nkịtị jọs ka ọ bụrụ na o nwere ihe o kwuru gafere
kama ọ ga-akwanyere onwe ya ugwu mechie ọnụ gafere ọ sị na o kwuru okwu ị na-ekwu ma ọ bụ ị na-eme ife ma ọ wee na-aga ije iche na ha afụ karịzikwara anyị nwa n'ụzọ ha afụkụzizi ụbọchị ha ga-emekwere papa na mama ma ọ mee onye nkụzi na nwa akwụkwọ ị na-anọkwa n'akụkụ na-enye ha i wee fụ ihe onye nkụzi ya ị na-anọkwa n'akụkụ na-enye ha i wee fụ ụdị afọ a na-aba gị nwa onye nkụzi gị nwa na-eme na ịmakara ihe na-asọpres ha ị ma na ha macha ihe niile ahụ na-eme kama ha ga-ekwupụta n'ihu ya ka ya ibufu o nwere ike nwa nwaanyị rụrụ ofu ụbọchị sị o nwere ihe ọ na-ekwu ihe nwa ha sị ọ sị ke ihe okwu na ka ọ dịka ọ na-enye ya advice kama ọ ga-emechi ọnụ gawa ebe ọ na-akwanyere onwe ya ugwu ịfụrụ ihe si ya n'ọnụ pụta eziokwu nwa amachi ihe ụmụaka amụ ife na-emenụ nne na nna na nne ha na-akụziri ha asị ụmụaka na-aghọta ihe ụmụaka ugbu a ben ha dị ka kọmputa ma ndị nkụzi ụlọ nkata na-ewere ụmụaka ha na-emegide na-akụ asịrị iche na ha anụghọ na ha ịma na ụmụ ndị nkụzi ha na-anọkọ ebe ha nwere ike ọsị n'elu nke a nke onweghị ihe ọ ya apụta onweghị ihe ọ ya nne na nna eji ọsụ na-etufusi ego n'azie ụmụaka ha ifere na ahụ na-ekwu na-aba ha na ntị onye onye nkụzi megide duo onwe ya ọdụ marakwa ife marakwa metọdụ iji akụzikwala ụmụaka ahụ ife emena nwe ụfọdụ ndị nkụzi na-agbata n'onwe ihe ha ga-akụzi nwa akwụkwọ ahụ mana ha mara ya ma ha ma ị na-akọ ụmụ gị aka bụghoro ife ha na ndị nke m na-akọkwa abịa akọ onye nkụzi na-akụziri nwa m lesson ma ihe otu onye nkụzi ejizi aka ya na-agwa na nwa ya si ya Auntie, you are sleepy. Ma say no, that is not the answer. Why I say no, that is not the answer. O say o nwere nke nwa m o butekwara m akwụkwọ. Ọ sị na ọ makishadia onye nkụzi makishadia akwụkwọ. O butere akwụkwọ ha na-egosi m sị mọmị m na-enunu n'ife a na o nwetekwara ya ọkwa English na o nwetere ha ma onye nkụzi eburugo ụzọ maki ya ebe a ochighata azụ sị mba na ife ahụ na ha aba na nke a kwesịrị ịwụ ochighara azụ jekwenye onye nkụzi ha wee kwụchasị ewe maki ọsị ma imagine onye nkụzi ya amaghị English ọ wụrụ na nne nwe nwaanyị mechie ọnụ o nwere ike ọ wụrụ na ka isi akụzi ihe ịkụzi ihe ahụ o nwere ụfọdụ ndị ga-aghọta ya ozugbo nwee ndị agaghị aghọta nwee ndị ọ ga wee mechazikwa ha aghọta mgbe ndị ọ ga-awa ụmụaka ibe ha kụziere ha aghọta mana ihe anyị na-ekwu sie onye nkụzi emeghe n'ọnụ kpọọ nwatakịrị na ọmaghị ife onye nkụzi emeghe n'ọnụ n'ihe eme ọfụma maka ịmahụ na onye ahụ anaghị akọ ọnụ ịmaghị ife ọ dị uru ọ bara n'ụlọ ịmaghị ife ndị ọzọ ji aka ya eme ịmaghị onwe ndị na-adị ka mara ihe gbasara Thomas Edison ka onye nkụzi ya kwuru okwu n'isi ya nne ya sị mba ọ gaghị adị nwa ya na ọkwa onye mepụtara ọkụ a ọkụ ya na ha eyuz ọ pụtazi nwa n'ụlọ akwụkwọ ahụ ọ taziri ị ga na-akụziri ya nwatakịrị buru ya emepe onye nwana a sị na nwa ahụ Thomas Edison ahụ na nne ya ekweteghị n'ife ga-ewepụtara anyị ihe gbasara ọkụ nke anyị na ha ekwu ife nke ndị Facebook ọkwa anyị na-ekwu nke ndị Facebook ka onye nke ahụ a sị na ọ gụkọtara onye nkụzi si na onwe nke ọma nke a ọkwa nya kịta awụ nya imeghe ha na pim ego abago agbara ebe ọ nọ nne nya awụ na asị ụmụaka niile bara uru ụmụaka niile ma ihe ụmụaka niile dị wonderful ụmụaka niile unique ha dị special onye ọbụla nwere ihe ọ pụtara n'ime uru ọ ga-abara anyị ọ nwere oke n'ọrụ anyị isi ike chọpụta ihe uru ahụ ọ bara onye ahụ ga-eme ọfụma hapịa ka o mee akwụkwọ o nwekwara ike ọwụ na bọọlụ na spọts abịa na spọts ọ maghị ede ma ọ maghị agụ mana abịa na spọts na-akpọwe esi m nọdụ useless kedu otu nwa asị dị useless mana ebe na bọọlụ kpabe onye bụchi bịa n'ọngụ first man anyị ma ọ kaptịn ka o si tinye uche mụta ihe ahụ o nwee ka esi kụzirie ya o tinyekwa uche ọmụta ihe ahụ na-akụzi ife niile ewu ada na-agbaji ụmụaka ife niile ewu ndidi onye nkụzi kwesịrị inwe ndidi nwere ụmụaka ahụ ndidi nne na nna ihe ga-eme ka a na-akpọ motivation mmụọ ha na-akwalite ejisi ike anyị nwanwu nne na nna na-amotivate kwa ụmụ anyị nwekwa nne na nna jikwa ọnụ egbu ụmụ ha nne na nna ji ọnụ mana akụkọ adụka ya ihe gbasara ihe afọ nne na nna na-akpọ ụmụaka nne hapụgodo ka anyị jidegodo okwu a ka anyị gbaje nwa obere ezumike nye nwatakịrị ezumike anyị na-echeta kịta anyị chegata anyị agarịrị nọnyekwa na anyị